na-ekwonu ka nwoke unu na-afụ ebe a si wee jee na machine ọ na-anya wee gbalụ mmanụ o ji akwa ụgbọala wee welu machiti wee wuo ya nwunye ya n'ahụ wee mụnye nwaanyị anụnwa ọkụ na nwoke eti na oyi eme nwaanyị a ife nwaanyị mere akwa ọ na-eyi n'ahụ. Hei, ndị mmadụ na-ajụzi kedu ife bụ iwe nwunye o ji wee kpokọrọ akwa die wee mụnye ọkụ. O wee bụ na ka ndị ọrụ nche nụrụ ya bụ ife fa wee bịa ebe a wee kpụrụ nwoke a wee na-ajụ ya ajụjụ ka amara ife bụ ebumnobi ya o ji wee gba nwunye ya onu na-afụ ebe ọkụ. Wee tie anya kedu afịa ya gịnị ka ọ na-alụ. Nwoke wee sị na ọ bụ ticha na-akụzi nkụzi na ọ na-akụzi na Glorious Faith Secondary School, na ya bụkwa pastọ, na ọ na-aka ụka na Faith Living Church, na Chineke gwara ya na obere oge na oyi emepezi ụlọ ụka nke ya bụrụ pastọ, na ya bụkwa Reverend. Wee jụ ya ọ gịnị ka nwunye umelụ. Ya bụ nwoke wee sio n'olulu otu mbọsị na mbọsị ahụ na nnukwute anwụ na-acha and na ya achọkwa na iyi akwa sleeveless, akwa enweghị aka, na ya achọghị iyi long sleeve. N'ọkwa ya ka o jeziri n'emu nọfa ebe ọ na-edebe akwa wee chọọ nya bụ akwa bụ sleeveless, na akwa ya bụ sleeveless na o nwere ya ụzọ 7 and na ọdụ many colors, ma white yo, ma blue, ma yellow, ma black yo, na enwelọzikwa nke ọ fụrụ. O wee na-achọgharị ya n'ụlọ fa chọọ ya ebe a na-egote akwa na ọ fụghọ, jee ebe a na-ayịsa akwa a na-atụ atụ ruru unyi na ọ fụghị ya, jee ebe a na-atụ akwa na ọ fụghị ya. O wee kpọzie nwunye ya onu na-afụ ebe a na-ajụ ya nne na ọ fụrụ sleeveless ya n'ọnya ka ọ chọrọ iyi na nnukwute anwụ na-acha. Nwunye ya wee gwa ya na ya ekpokọlugo nya bụ akwa wee jee mụnye ọkụ. Hei, a na-ajụzi kedu ife bụ iwe nwaanyị o ji wee kpokọrọ akwa di ya wee jee mụnye ọkụ. Nwoke a wee sị na ọ na-ajụzi nwunye ya na ya kedu ife kpatara o ji wee mụnye nya bụ akwa ọkụ na ọkwa akwa ọ ka gopụrụ ọfụ, na ya kedu ife kpatara na ọ gwaghọ nya bụ nwoke bifo ọ mụnye nya bụ akwa ọkụ ka ọ maa na nya bụ nwoke o ya asị anya mụnye ọkụ ma ọ bụ nya mụnye n'ọkụ si o jeburu ọkụ wee gbaa akwa ya. N'ọkwa ya ka fa na-abụ n'ọdịnihu na ebe a wee na-aba mba nke nwaanyị onu na-afụ wee si n'imu na ebe fabi wee gbapụta n'ilo. Nwoke anụnwa wee sokwu ya n'azụ wee jezie na-agwa ndị nebọfa na nwunye ya mụnyere akwa ya ọkụ, na duto na nwunye ya na-enwezi ọgụ na mgbawuti ndị nebo, na nwunye ya na ndị nebo niile na-ada aba mba na-aka ọnụ na enweghị onye ya na ya dịkwanụ na mma. Na ya bụ ife wee wee ya iwe dịka ndị nebo si wee ghara ịteri ọnụ wee tie ya na ya na nwunye ya ji esetụrụa na fa agbọna ya na ọ maazịkwa mmụọ ọjọọ bara ya n'ime, na ife o mezi bụ o wee jee ebe ọ pakịrị ụgbọala o ji anya mechin wee jee gbalụ mmanụ ụgbọala ya wee jee ebe a na-eti nri wee jee welu mkpa ọkụ wee jee ebe nya bụ nwaanyị nọ wee wuo ya nya n'ahụ wee mụnye ya ọkụ, na ọ maazịkwa ife ọzọ merụ. Ya bụ nwoke wee na-ebe akwa. Ndị VG wee tia ke nke bụ na ọ maazị ife merụ ọ na ofughị ozu nwunye ya. Nwoke ti na ya fụlụkwa ozu nwunye ya, na ife a na-ekwu bụ na nwunye ya gbara ọkụ kama na ya fụghọkwana ya bụ ozu anya. Ndị nche wee na-atịa ọ na ọ bụghị onye nwa mụnyere nwunye ya ọkụ. Ọ sị na ka ya mụnyechara ya bụ ọkụ na ya maazịkwa ife merụ, na ya mahụ mmụọ bara ya ime, na ya mahụ mmụọ kpuchiri ya ihu na-ekwensu bụ ife kwara ya aka o wee mee nya bụ ife o mere. Kịta anụnwa nwoke ya ejenụ nga maka na nwaanyị anwụọna. Ndị mmadụ na-ajụzi kedu ife bụ iwe nya bụ nwaanyị o ji wee jee kpokọrọ akwa di ya wee mụnye ọkụ. A na-akọwa na di na nwunye na-aba amụtabeghịkwa nwa. Kedu ife ọdụ unu ka ife bụ iwe nwunye ya? O nwere ife ọ fụrụ na foonu di ya ka ọ na-asọspeti di ya ka ahụ ụfụ a na-afụ ya o ji wee kpokọrọ akwa di ya wee mụnye ọkụ? Nọmba 1 bụ na ife nya bụ nwaanyị mere ọ dịghọ mma, mana di ya ekwesịghị ịmụnye ọkụ. Di ya ewefere iwe oke. Ụdị ife adụrụ ọkara mma na ibupụtara ya akwa ya ọ naba, maọbụ na ije kporukwa akwa nke nyanwa mụnye ọkụ kama iyi egbukwa ọchụ jee nga. Kịta anụnwa nwoke a ya eje nga makwọ mgbe ọ ya apụta. Kọntrol iwe ọkụ ka ị ghara ije nga, ka ị ghara ịnwụ na igburu mmadụ. Ntu ọ mụnyere akwa gị ọkụ ijekwa kposita ma ọba nte ya ma isi ọ na-akwụnye n'iti mara ezigbo akwa ya niile ikpopụta ịmụnye ya ọkụ do me I do you kama ihe egbukwa mmadụ jebe nga. Ọkwọ nke mere unu ya ege ntị ka unu n'ife nwoke kwuru. Iwe ọkụ ajọkakwa. Kọntrol iwe ọkụ. Nwoke na-asịzi kịta na ekwentu bụkwa mmadụ afụrụ anya, enwekwa ekwentu bụkwa mmadụ. Hey, let me see your face. What is your name? My name is Jacob. Jacob what? Irewa. Irewa, where are you living? Which work are you doing? I'm a teacher. Teacher? Which school? I left Irawa. I left Irawa to Glorious Faith Secondary.
Okay. but we are on vacation. Okay. And also, I'm a pastor. You are a pastor. I'm a reverend. Huh? Reverend. Reverence. What is the name of your church? Name of your church? Currently I'm attending Living Faith Church. But God give me the mandate that I will serve Him. I will have my own church in the nearest future. But I don't know. Okay. Now, hey, calm down, please. The devil, Hey, calm down, my friend. Now, my God. Okay. now, what you go happen? What happen? Why they bring you to vigilante office? Okay. God who made me. Me and her, we never fight. You and her, who? We never fight. You and who? My wife. Your wife. We never fight. Your That wife. I will even lay my hand. Is it your wife? Is she your wife? It's my wife, sir. Okay. How many pikin you have for you? We don't have it. We are still looking on God's You hand. never get pikin. Yes. So what happened? I took my bait this evening. Uh-huh. So I wanted to put on short sleeve. Short sleeve. And because there is heat, I don't want to put long sleeve like Uh-huh. this. So I discovered that all my short sleeves in my bags, there are almost 7 different colors. There is blue, there is pink, there is brown, Yes. there is green, Yes. there is yellow, blue, there is 7. For man and God. What you go happen sharply? I did not see anyone in my bag. Okay. Then I moved straight to my wife. I did not see my short sleeve. Anyone? What happens to my short sleeve? He said, "Hey, I am just asking." I said, "Yes, now. It's not me and you that is in the house." She picked grace. Okay. I run outside. Why are you running now? I'm asking of my t-shirts in my bags. I went to where we spread our clothes. The drying rail. We used to dry our clothes on the fence. I did not see anything. I thought maybe she was there. I did not see anything. The only thing he just mentioned, he said, "I have burned them." You are born. Your wife say you don't buy your To clothes. God for it. Okay. He said she has burned them. Then you burned all my short leaves without my knowledge. They are new. I'm still wearing them. Why do you do this to me? I tell the neighbors. I tell all our neighbors. They did not mind. Because she used to always quarrel with them. So nobody attended to us. So the frustration, the anger, I don't just discover myself any longer. My machine was parked outside. I don't know. I don't know how I fetched the fuel. Okay. You fetch the fuel from your machine. Yes. And do what? And do what? Throw it. Throw it You throw away. it. Throw the fuel away. Yes, sir. Or throw it inside. Or you put it on her. Did you pour the fuel on her? This thing is just like Just say, and we are pour asking the you fuel questions. on a her. Did you pour- mystery. It's just like a. But did you pour the fuel on her? I don't know, sir. They say he has born. I don't know. Okay, after you throw They the say she has born. Hey. I don't even see her. now after you throw the fuel away, I throw the what fuel. will happen? They say she has born. I did not even see her with my eye. So how the light now take enter his body? How did she burn? How did If she it's burn? only the you pour on her, how did she she bring burn? fire into her body to burn her? Sir, Who set the fire? the fire. I think maybe I don't know. Maybe I carry fire. I don't just know. You don't know if you carry fire. So because your wife say you offended you, he bought your t-shirt. So you now go to your machine and fetch your fuel and petrol Oh, Father. and throw it on her. So now you now set fire. Okay, calm down. You now set fire on her.
You say that you don't know. Na devil. And you call yourself a pastor. You call yourself a pastor. You say that God called you. That one day you are going to. Okay, that is the way. This is the way that you are going to get your church. Abi, don't worry yourself. You go answer. You are going to go answer where you from. God forgive me. So you know where you from. God forgive me. So I Lord have mercy upon me. Oya, prepare your case file. Then we'll move on to station. Lord have mercy upon me. You know what he did? We are going to the station. That's why he brought. Have mercy upon me. No.